Ọdịma akabụkwa oge okwu akpọ n'ọnụ ka anyị nọ na ya anyị na-ajụ ajụjụ wee na-asị ndị ọhaneze ndị Igbo ha etetago n'ụla ha na-ekwo kemgbe maka ihe anyị ji ajụ ya bụ na nso nso a ya bụ na onye aka onye isi ọhaneze bụ George Obiọzọ n'ọrụ n'obodo Enugu oge ọ na-agwa ndị nta akụkọ okwu wee kwuo si na ana Igbo abụghịkwa na onye ọbụla ga-esi n'elu si n'ala ọbịa na awana n'ime ya maọbụ na-adọkara maọbụ na-abịa ewere na-ewe ndị were na-ewere na ọ bụ mmadụ wa ọgọdọ ewu na-ata na ọ bụ mmadụ wa n'Igbo na ọ bụ ndị Igbo wa n'Igbo si o wee mesị na ndị Igbo ejighị ha na ha egwu egwu ha ejighịkwana ebe ha na-ekperechi ya na alụsị ha egwu egwu ya mere o ji dọọ ha aka na ntị dọọ ndị niile na-awana awakpo na awana n'ala Igbo aka na ntị si ha hapụrụ ndị Igbo na ha akpasụkwana ndị Igbo iwe ha kwụsị ịkpasu ndị Igbo iwe maọbụ ịkpasu chi ndị Igbo iwe maọbụ ofufe chi ha maọbụ ebe a na-eferecha dịka alụsị ha o kwuru okwu wee dọọ ha aka na ntị wee si ha na ha nwere ike ịnọ n'ala Igbo mana ọ bụ ha chọọ maọbụ onye Igbo chọọ olesi ya ana ma ha chọọ ịzụ ana mee zụọ ahịa ha maọbụ ihe ha na-eme ha je zụrụ ana na afọ ebe ha zụtara ana o kwuchara okwu a niile maka na icheta ịfụ na ihe na-adọda kemgbe bụ ndị na-echefi ịwana na ndị mmadụ na okwu mkpasu iwe ndị otu ndị na-echefi na-ekwu na ọha we ana niile na Naịjirịa ha na-emezi ka ewezi ndị uwe obodo ọ ya mere anyị ji na-ajụ si okwu a ndị ọhaneze kwuru ugbu a ọ bụ ya mere na ha etetago n'ụla ọ bụrụ na ha etetago n'ụla ichere na mgba ha na-aba na ọ bụ mgba ha gbara na ọ ga-adị ile dịgide wee na-aga gịnị ka ị chere na ndị Igbo na ndị ọhaneze ndị Igbo ga-eme n'iji chekwa ala Igbo Amechi Ugwuele ọnụ n'okwu ị nụrụ ihe ndị ọhaneze kwuru nwanne m nwoke na obi adụrụ m aṅụrị taa mana m na-agwa gị okwu asị maka na ka m were nka maka na ịma na mbụ mgbe a bịara wepụta nwa amadi abụọ George Obiọzọ ụfọdụ a na-asị ma onye a na-emekwu ihe dị n'ihe a o wee bụ dịka o si wee bụrụ na o mego mana ha chefuru na ndị Igbo si na okenye ada n'ụlọ ị na-anya onye isi ala bụ Muhammadu Buhari o mego okenye ndị a necha ihe nwoke a na-eme fụ etu o si wee na-emere ndị Fulani ihe akwanye ha n'ọrụ ihe ọbụla ọ na-etinye ha na ya ihe ha mere ọgba nkịtị ikwugodo ụkwụ sị gị nabata ya o jere benwe si nabata ha onye na-abịa egbu mmadụ na bịa aka na-achị gọvanọ ọ rụtụrụ aka wee sị na ihe mere ihe a niile ji eme bụ na ụzọ niile ndị na-eche efi na-eso na-emechicha na echichi ya mana anyị rụpụrụ na ndị Igbo si na ma ọ bụrụ na ị gbara mgba n'ọgụ gị na onye na-esi onye jiri be gị wee mere ụzọ anụrụ ọgụ gbaa mgba na onye ama na be mmadụ ka ọ na-agafe ị na-asị ụzọ ndị na-esi akpa efi na-emechisie ya mechisie ya bụ ụzọ bụ onye anya mere George Obiọzọ Chukwu gozie ụka wee kwuo eziokwu kwa mgbagịsị gị na onye kwuo eziokwu ezighi eme George Obiọzọ kwuru sị na ndị Igbo o nwere anọ nwere onye nwe ya mana Igbo kwuru sị na ana aza azọ ga-azụ amarụ n'aka nwe ya o wee kwuo na ọ bụrụ naanị na ana niile na ndị mmadụ nwe ya mana ma mmụọ a na-efe nwere ana nke ya ịbanye ebe ndị Igbo na-efe mmụọ na ndị na-ekwu wee sị na Buhari dịka ọ kpachara anya pụta si na ya ma na ya emewego okenye arụ ole ka ya ka nwere ibi n'ụwa o nwere na-adị adịgide ịna-aghọta o wee sị mara ihe wee kpọọ ya bụrụ nke ama ihe niile ị na-ekwu
ọ dị ka na-awụ mmiri na-awụ okwute mmiri na mkpọkọrọ ụlọ ị na-aghọta o wee bụrụ ka ya mere ha ya mechaa anya ya jewere mgbe Chineke ji wee chọọ ya ya bụrụ na ndị be ha na-enwetazi erere ọ bụ ya mere o ji akwa mana ewe oge o bere akwa oge o megide ọ na-ada ọzọ ọkwa chọda ọ nọgide wee bee akwa akwa ọ na-ebe ọpụta gịnị ifugo ndị akwa na-ebe pụta ọ maka na ọ bụ na ọ na-ebere Naijiria niile akwa ọma na ebe anwa ọfụ ihe na-eme ndị Igbo ọfụ ihe ndị Fulani na-eme ndị na-akpọ ihe ndị Fulani na-eme ndị Igbo eme ebe ọzọ gba nkịtị ị na-aghọta mana ihe oge ya mkpa bụ kedu ka a ga-esi wee hapụ ndị na-akpa ehi ka ha kpawa ehi etu o si masị ha mana ọ bụ n'ubi mmadụ ma ọ bụ na be mmadụ ma ọ na ọ bụrụ ya bụ George Obiọzọ bụ isi ndị Ohanaeze ya na onwe emegokwa okenye ọ bụrụ na Buhari tọrọ ya na oge ji wee nwere isi nọ na ịma na ihe dị n'arọ a na-ekwu nọ nke a gwa gị ka ị ga-ewere mana ya nwere onwe ya pụta kwuo okwu etu okwu si wee dị ka anya bụ akịja eze ka isi ekwuchizi anyị ka ọ bụrụ na mmadụ ga-anụ mmụọ anụ ọ bụrụ na okwucha nke bụ eziokwu mgbe ọbụla Chineke ji wee kpọọ ya ndị Igbo amara na okenye nọ n'ụlọ wee jụ na ewu ama n'ọgbere mana ihe ọ na-ajụ bụ mgbe a na-aba n'okwu ọ na-ekwu iche na ọ ga-adịgide na ha were mmụọ ime ka okwu a dị nke izizi bụ iche na ya bụ mba ga-amịta mkpụrụ ọ ga-amịta mkpụrụ isi chee n'oge si mịta mkpụrụ ọkwa ịma na tupu anụ ọgụ na na-ebugodo ụzọ baa mba ọkwa ịma na a ga-ebugodo ụzọ kwuo okwu tupu okwu esi na ikwu okwu wee ruo na mba osisi ya na mba o nwere ike gafee n'iko aka osi n'iko aka tupu ịma ihe na-eme ofu onye ruo ala ka ebugodo okwu ndị na-anọ oge ndị nọbụ okwu ha na-ekwu ha na-ete ya mmanụ o kwuru okwu gbawara o gbuwara ya bụ kụwa ya mmiri nọ na ya kwafuo onye ọbụla afịa chee ka njụọ gị ọ bụrụ taa ka ebido kwuwe esemokwu dị n'etiti ndị na-akpa ehi na ndị na-akọ ugbo mana onwenugo onye kwuru sị ya ka na-ekwu ibe n'ihe gbasatara Ohanaeze ndị Igbo ọ bụrụ tata ka Obiọzọ bịa bụrụ onye isi Ohanaeze ndị Igbo ọ bụrụ taa ọ ma na o bidoro ọfụma na ọ bụrụ taa o sobu na ndị isi kedu ihe o ji bụrụ kịta anụ maka ọ bịabizie ka ndị Ohanaeze ndị Igbo na-etete n'ụra ajịbọta abụgbo itete n'ụra taa itete gboo ya na ha etetaghị n'ụra ọ bụ ya bụrụgodu iche na gịnị ihe maka na onwe ka m gwa gị onwe mgbe ọ ga-abụ ịma ekwuru m ya dị nke ebe a ka nnukwu ya na o nwere dibịa ihe mmadụ nwụkọtara n'obodo eje kpọọ dibịa ọbịa ọsị hai na ọ bụ na a kpọrọ ya kemgbe na ndị niile nwụrụ ama gwasị ya nna anyị ukwu hapụgodu maka ndị nwụrụ anwụ na ịzụ hapụ ihe ndị mere eme mere mana ọ bụrụ taa ndị Igbo amụchabeghị ọ ka bụrụ ofu onye ka kwụ ọtọ ebido taa nụ anya bụ ọgụ ihe a kwụsị ka ihe a ga-emezi na-eji fụ na echekwara ala Igbo nke a bụ ajụjụ ọzọ ihe a ga-eme ịfụ na echekwara ala Igbo ọ ghara ebe n'ọsọsọ mba a na-aba mbụ nke mbụ ọ bụ onye ọbụla bụ nwa afọ Igbo ga-eburu ya n'obi na nchekwa ala Igbo bụ ihe dịrị ya ma ị bụ onye ukwu ma ị bụ onye nta ị mata amata na o nwere ihe ị ga-eme mbọ ị ga-agba wee tinye na nwamị ka ị gbọọ nwa mmiri nke gị ebe anyị na-agbakọ nwa mmiri ka ha ncha wee gbaa ọfụfụ ọnya bụ nke mbụ nke ịbụọ ndị na-achị anyị ka ha mata na ha na-achị achị bụ na o nwere ndị ha na-achị na ndị a ha na-achị egbucha ha ncha niile onwezikwa onye ebe a na-achị ọkwa ndị Oriental Brothers gụrụ egwu wee sị onye gburu nwanne ya na ya naanị ya ga-ebiri ọ bụrụ igbucha nwanne gị si kedu ka sọsọ gị si wee nọrọ ekwena ka egbucha ndị ị na-achị maka na ndị ị na-achị bụ n'ịbụ onye ọchịchị mana bụ nke ịbụa nke ọzọ bụ etu ehibere ndị na-echekwaba anyị ma ọ bụ nke ndị gọọmenti maka na gọọmenti ndị be anyị enwerozi ntụkwasị obi ebe ndị gọọmenti nọ kpatara ndị ESN onye ọbụla maka ka ikwu onye bụ eziokwu iweta kịta Ebube Agụ
ọ bụ ndị gọọmenti mmadụ ga-esowe ESN maka gịnị maka na ha na-ekwu etu o si wee dị ndị mmadụ n'obi etu a ga-esi wee chụọ ji ha ọsọ ya na ọ dị ka ha na-ekwuchitere ọnụ ndị obodo onye maka na ndị gọọmenti ha chọ ikwu nke ha na-abịa na-enenechakwa anya ka ihe si wee dị ka ọ dị ndị mma dị ndị mma dị ndị mma ọ na-adị ndị mma dị ndị mma dị ndị mma ebe ndị ahụ anyị na-asị ka ọ dịrị mma chọrọ ọdịmma nke gị ọ dị mma ebe ọ dị otu a Ohanaeze ọ dị ka Ohanaeze na ndị ọchịchị ana Igbo ị na-ekwu na-eso ofu ụzọ maka na ị na-anya ịfụ na enweghị ihe ụda dị ikebe ha n'etiti ndị okenye Ohanaeze na ndị ntorobịa maka na ndị ntorobịa na-afụta ha dịka ndị na-ele agbara ndị ọzọ odibo na-abụghị ndị Igbo ka a na-alụ ọrụ ka o si wee dị kịta ndị ntorobịa na-eme ihe ha dịka ihe ndị Igbo na-akpọ reaction ha na-react to ihe ndị Ohanaeze na-eme na nwa nọkọtara nupụrụ nna ya isi bụ na nna hapụrụ ihe o ji bụrụ na mewe ihe ọzọ a na-agba agwa dịka ihe ji eme ha onye ọka na-ekwu ndị ntorobịa na-ege ntị ha na-ege ntị okwu asị George Obiọzọ n'ọnụ pụta kịta ha anụghị ya okwu ọzọ mana iche na ha ga-ekwe n'ihe ekwe maka na onwe ndị mmadụ ahụtaghị ya na ndị ụmụaka Igbo ka m gị ọkwa ịma ihe na ya bara ebe ọkwa ịma na o nwero onye ndọrọ ndọrọ onye politishan ka ya wee dị popular n'ebe ụmụaka ndị ntorobịa n'Igbo dị kedu isi ya onye a na-aka obi kwụrụ ka nwoke nọ n'iru mba ụwa niile wee kwuo okwu etu o si emetụta ndị Igbo kwuo ihe mpụtara George Obiọzọ ekwugo ihe mpụtara si na anyị niile na-aka nwe ya nọọ ebe a mụrụ ndị be anyị ma anyị nwanwe ya ma o nwere onye Igbo na-akwado ịhapụrụ mmadụ bịa ịhapụbeghị kele ebe ị ga-eje biri n'elu ihe gwagodu m onye Igbo ga-asị na okwu a o kwuru akụrụ ya tiriri na ntị ị na-aghọta ihe ndị ụmụaka ji adịghị esoro ndị ha na ha na-ayị mana ka ndị be anyị si ekwu ọgụ a na-anụ erugokwa ebe a ga na-anụ ya nwere ga amasị arụ ma ọ na-akọrọ mbọ maka na ihe ndị n'isi Chizzy ọ bịagokwa na nke kachacha ịmara na ọtụtụ anyị gụpụtara ebe onye isi Ohanaeze akwụkwara dịka esi dee ya na Punch si ndị ọchịchị etiti ha wakwa na awa bido ọgụ a na-agaghị ewe njedebe na-agaghị ewe ifugonu o nwere onye Igbo gasị na okwu a ekwuru ya n'uche ka m gwa gị etu a nọ onye ọbụla sịrị na ya na-achọ m n'isi kama m ga-anọrọ na chịrị nwụọ onye bụ ọgụ ọ bụrụ na nna anụ ọgụ na nwụọ ọ bụrụkwa na ajọ nkwa nwụ wachọta ọzọ ihe anyị ji na-ebenye anya na ya maọbụ ajụjụ anyị ji eju gị ebita anụnwalụ ịbịa na mba dị iche iche n'obodo anyị bụ Naijiria nwere ndị na-ekwuchitere ha ije na be ndị ugwu ha nwere ihe dị ka Afenifere ya na ndị otu ndị ọzọ ndị ndịda na ndị na-ekwuchitere ha ije nwe ndị na-eti aka na ndị OPC na ndị otu ya mgbe ụfọdụ ọ na-abụ ndị akwụchi okwu n'ogo nke ha ịfụ ndị ọchịchị nọ na ya bụ ogo erubere ha isi nebanye anya n'ihe ha na-ekwu maka a ga-esi mee ya ka ọ dị mma ọ dị nnọọ ka ihe Amotekwu na anụ nwere mee ime anya na nke ofe mmanụ o nwere ka ha si kwuo maka ya ndị na-achị obodo dị iche iche n'ogo nke ha agba mbọ tinye anya ya wee mepụta otu ndị na-echekwa ya bụ mba Amotekwu wee mee ya ọ bụrụ iwu na ha ga na-eme ihe dị ụta ka ọ dị kịta anụnwa na be anyị ọ dịghị ka ndị Ohanaeze ndị Igbo na ndị na-achị mba dị iche iche obodo dị iche iche na ndịda anyanwụ obodo anyị bụ South East iche na fa nọ n'udo maọbụ na fa nwee njikọ maọbụ na ọ na-abụ ndị Ohanaeze kwucha okwu ndị na-achị obodo dị iche iche tinye ọnụ ma tinye anya n'ihe ndị Ohanaeze kwu na ma ha ga-eme usoro dị mma. Ka m gwa gị nne ya nwodo nke pụrụ asị m kwuo otu n'ime ihe kachacha o mere ndị Ohanaeze bụ ịchịkọ ndị Igbo na ndị ọzọ dịka ndị
South ndị ndịda ugwu be anyị na ndị South West ya ndị ndịda anyanwụ be anyị ịchịkọ ha ọnụ maka kịta ọka otu ha nwere jikọrọ ndị a niile ọkwa ya bụ onye isi onye nwa mere na ndị Igbo kwuo ifu na ihe ndị Igbo na-ekwu bụ ihe ndị Yoruba na-ekwu ihe ndị South na-ekwu maka ọdịmma be ha ọkwa nna ya gbakwara mbọ wee bụ na ndị middle belt ya ndị etiti obodo Naijiria na ndị Igbo na-ekwukọ n'ofu nkata. Mana ihe ajọbọ jụrụ ụbụ ndị ọchịchị ala Igbo na ndị otu Ohanaeze ha nwere ike iwere ihe Ohanaeze kwuru mee ihe achọ ka anyị ghọta osu ede abịa na nke ndị ọchịchị na ndị Ohanaeze anyị afụgo ka o si wee dị n'oge mbụ mana ihe anyị nọ na ya ugbu a bụ anyị na-enyo ihe na-arị ugwu ka o si wee na-arị ya bụ ugwu anyị na-enyo ebe ndị Ohanaeze na-eje ka anyị mara ka ha na ndị na-achị anyị achị si wee na-aga ya bụ njem ma ha eso ma na ha esoro mana ihe na-agwa gị bụ na ndị Igbo na-ene ọgụ Ibrahim ha wepụtara Ebube Agụ ndị Igbo na-ene ka ha maragodu ma Ebube Agụ ewetara ma ezigbo agụ ma agụ nke ewetara ka e wee ihe ụmụaka egwu ka a sị na agụ dị ma agụ adịrọ ma abịara ma na ha hibere ya ka ha wee lụso ndị Eastern Security Network ọgụ mana ụfọdụ na-ekwusị na ihe a nwekwara ike ọ bụrụ na ndị ọ bụ ha na ndị Igbo banyere ndị asị ha unu ji ehie ha ka ha wee jụ na ndị nke ọzọ arụrụ ọrụ wee mụọ mmụta ọrụ si ha ndị ha na-ehi ọkwa ndị Igbo ndị ESN ọkwa ndị Igbo hapụ na ya si were uche kụwa ọkpa ka ọ were uche na-efu kịtazi abụrụzi nyaa o nwere ozi ma nwa m nwoke dị iri afọ na ise onye amatago ihe a na-ekwu ọ matago ka obodo si wee dị ọ matago ya bụ na ihe ị na-ekwu bụ na ndị Ohanaeze na ndị maka na tupu Obi ọzọ George Obi ọzọ apụta ị na-anya na oge ọ na-apụta na ọ na-akachaghị aka otu a na ọ dịzị ka ọnụ ụkara ya aka ị na-eche na wee ike ọ bụrụ na ya na ndị na-achị ala Igbo ekwugo ha wee kwado ya dee ya ukwu esi ya gaba na ha apụ ya n'azụ eziokwu gbara ọkpụrụkpụ a ihe ndọrọ ndọrọ nwere eche mmịa ọ bụ ihe niile kwuru n'ime ụlọ ka a na-apụta n'ezi ekwu Ohanaeze nwere ime obi ndị be anyị ma ka ọchịchị obodo Naijiria si wee dị ka ndọrọ ndọrọ obodo Naijiria si wee dị ndị niile bụ ndị na-achị steeti ndị Igbo ndị gọvanọs ha ncha ma ka ọchịchị ha si wee ruo ha aka ha makwanụ maka na onye ziri gị ozi bụ onye a nwere ike isikwa gị na ozi ya ziri gị ijego ma ọ na ijebe ha ma na ha mapụta kwuo maka ka m gwa gị nke bụ eziokwu ndị na-asị ha kwuo ndị anwa aghọtara ihe dị na politics the reality eziokwu dị na ya bụ na ha ma ekwu etu ndị be anyị si wee chọọ mana ha mewe eme ihe a na-ekwu ha kwuwe ihe a na-ekwu mana ha mewe etu si wee masị ndị be anyị ha mewe ha kwuwe ka ntị na-anụ ka ụwa na-anụ mewezi etu oge si wee masị ndị be anyị nsogbu emere ihe masịrị ndị be anyị mana mgbe ị na-ekwu okwu isi na ọtụtụ ndị nọ maka na onwe ọtụtụ ihe ndị gọọmenti na-ekwu nke ha kwesịrị ikwu ama nkwu ya ya bụ ọtụtụ ihe ọghọm na ajọ okwu na okwu asị na-apụta na ọnụ ụfọdụ ndị nọ na gọọmenti nwetụ ka njọ ọ bụrụ na ndị gọọmenti ala anyị ma gọọmenti etiti ma gọọmenti dị na steeti dị iche iche ekwube ka okwu dị ya bụ ihe ọbụla hapụta nyọnya bụ okwu ọda ụda ọ dịghị ka ọtụtụ ndị nọ n'obodo anyị bụ Naijiria na ọtụtụ ndị South East a ga-ejidenwu ya bụ okwu ka o si ịma ikwu okwu ọkwa onye nọ na ọchịchị dịka onye bụ onye isi ebe niile ndị mmadụ nọ maka na ndị Igbo kwuru sị na ọ bụrụkwa n'ihe niile dị echi furu n'elu ka ọ na-ekwu o nwere mgbe onye na-achị obodo ga-apụta kwuo ihe niile na-eme ihe ọrụ dịka mgbe aka na-achị Edo steeti Obaseki si na ihe sigidere ike ndị gọọmenti eji ebie ego ụfọdụ na-asị ka ego bụ isi wee kwuo ụdị okwu a ị na-ekwu ihe ga-ebute ọgbaghara n'obodo dịka onye isi ọchịchị mana etu imesi wee kwuo ihe ga-ebute ọgbaghara n'obodo
emena ihe ga-ebute ọgbaghara n'obodo. Ị na-ekwu ka ị na-ekwu ka ntị dị onye ọbụla mma, mana na-eme ihe ị na-eme ka gbuo unu wee dị mma. Ndị na-achị ala South East bụ ndị gọvanọs o nwere mgbe ha ga-abịa kwuwe okwu na-egosi na a na-echere gọọmenti etiti aka mgba. Ọma dị mma maka the reality of our political situation abekwe ọma dị ha mma. Mana o nwere ka ịma na asị na enwere ọtụtụ ụzọ esi egbu oke. Ọtụtụ ụzọ esi egbu oke. Ọ bụrụ na ịma na onye iro gị nọ n'ụzọ dị etu a na-eche gị, ị ga-ama ụma mara isi jewe ebe ahụ. Ị nwere ike ịnachi azụ maka na ike nkwụcha abụrụ ụjọ isi ụzọ ọzọ, mana ihe akpa m na iruru ebe ahụ ị na-eje. Ihe anyị na-ekwu bụ etu e nwere ESN nwee Ebube Agụ nwee Ohanaeze na-ekwu nke ha, nwee gọọmenti na-ekwu nke ha. Onye ọbụla pụta kwucha ihe ọ ga-ekwu ka ụwa gee ya ntị. Ha ma etu ha ga-esi wee banye n'ime obi wee kpaa nkata wee mewe. Ọ bụrụ iwu amasị, ọ bụrụ na anyị ga-ama ihe ha kwuru mana ha mewe ihe bụ ihe dị mkpa. Ime ihe a bụ ajụjụ nke anyị chọrọ ịjụ. Ikwu okwu dị ụfọdụ si na ikwu okwu dị mfe, na ọ bụrụ ikwu okwu na ọ bụ mmemme bụ ihe a na-achọ. Dịka mmemme na ihe niile a na-eme, olee ndị a ga-asịzi nchekwa ala Igbo a ehibego wee kwuo na ehibe Ebube Agụ? Ụfọdụ na-ajụ Ebube Agụ ehibere, kedu ụzọ usoro iwu eji hibe ya? Kedu obodo ndị jikọtara aka wee mee iwu mara ka ha ga-esi wee na-alụ ọrụ? O wee bụrụ ofu. Ndị niile ezipụtara na-ejere Igbo ozi maọbụ na-ekwu okwu. Ịma na onye sikwa na nwata jide nkakụ ọ ga-enyekwa ya mmiri ọ ga-eji wee kwụọ aka. Ihe anyị na-ekwu wee bụrụ ndị a niile bụ maka ihe mere na ndị ntorobịa ihe ndị okenye na-ekwu ma ọchị na-ekwu na enweghị onye na-apụta kwụrụ chim dịka nwanne anyị nwoke ikwuru okwu maka ya kwuo ya kwụkwara n'ihe okwu. Ihe mere na ụfọdụ na-apụta kebe bụ na ndị okenye nwee ike ekwucha na ewere onye ga ebe mgbochi ya ma ọ bụ zọba ha na-ewere ihe mere. Ọ bụrụ onye ama Chizzy kedu ihe ga-eme gị ịtụ anọchụta nwa ma ngwa n'ugboro ịbụọ? Ọ bụ ifụrụ o nwere ụbọchị anyị ga-abịakwuche ihe anyị na-ekwu ebe a. Ama m ụfọdụ ga-abịa ọ bụrụ na fon akpọwa ma ọ bụ ziwe ozi nna gị were nwayọọ. Ụfọdụ anyị amara ebe ha si a na-arụ gị aka na obi adịrọ ha mma. Ihe na-adụ ego Chizzy anyị, o nwere onye ga-adị ndụ gboo ka ndị be anyị obodo si ekwu ya. O nwere onye ama anwụ. Ọ bụ ifere a na-ekwu ha si n'obi apụta mma. Ihe na-ekwu bụ eziokwu Chineke ma n'ọkụ obodo Naịjirịa si wee dị nwụọ maka ihe ya. O nwere nsogbu adịrọ. Ọkwa bụ na nji anapụ m ya maka ya, nsogbu adịrọ. Ọ na ha na-atụ egwu na ha nwere ike ha nwụọ ma na enwere ike ịnapụ ha ebe ha si eri maka ọkwa ha kwuru na ka ha si wee na-ekwu ya na onye achọghị ka ihe funarị ya ihe na-efunarị ya, mana onye pụtara si ihe funarị ya maka ezigbo ihe ọ na-enweta ihe. Ọ dị ma daalụ. Ọ bụ olu Amechugwere kunu nụsiri ugbu a. Anyị so na anyị ga-eyi unu oge kunu wee tinye ọnụ na nke ụbọchị taa. Ihe anyị na-ekwu bụ ndị Ohanaeze otite n'ụlọ site na ọnụ okwu George Obi ọzọ kwuru. Ọ gwara ndị niile ọ gwara ndị akọsi wee dọ ndị na-awa n'ala Igbo ma ọ bụ ndị na-abịa azọsi ndị Igbo ana ka ha wakwana ya wee chọọ ịgọ ana ya nwere ike ịgọ ana si hapụrụ ndị Igbo ana ha na ndị Igbo eji ha na ha na ebe ha na-efechi ha na-alụsị ha egwu. O wee bụrụ ya bụ ekwu anyị na-ekwu. Na-eche na ndị Ohanaeze etitego n'ụlọ. Kedu ihe ndị Ohanaeze ga-eme n'iji fụ na okwu ha kwuru dị ile, ma ọ bụ kedu ihe ọzọ ndị Igbo ga na-eme ma ọ bụ ndị Ohanaeze ga-eme ifu na echekwara n'Igbo? Ọ bụ ya bụ isiokwu anyị n'ụbọchị nke taa na ajụjụ anyị na-ajụ. Ị ga-akpọ
afa gị ga-eyi ya afa gị ibe okwu gị nkenke akọ n'ọnụ tụọ alụ gị cheta na okwu niile ikwuru na ihe niile ndị niile kwuru na alụ na-atụrụ ebe a bụ alụ ndị tụrụ ya ọ bụrụ alụ anyị na Solid FM ọkụ ka o wee dị mma ọ bụ ka o wee dị mma ka anyị na-achọ akara ekwentị ị ga-akpọ bụ 09097711009 ma 09023111109 ị nwere ike ịkpọ 07050791009 ị nwere ike iji na Facebook zite ozi. Ana m ekene ndị niile na Bobby si UK wee na-ekiri anyị Bobby Akụdị ọ ga-adịrị gị mma na-ekerekwa ndị niile na-ekiri anyị na Facebook na Solid FM. Afọ gị na-ebe isi akpọ Chinamara m gaa n'ihu anyị na-anụ ihe ị na-ekwu. Atụmatụ na ụtụtụ a ekenekwa m Wọshọt a na-ekene gị. Daalụ nwanne m ọ ga-adịkwara gị na mma. Daalụ. Ihe mgbachi ikwu ihe gbasara ozi ọzọ kwuru ihe a bụ ihe ya nwodo gwara anyị mgbe gosiri ike ya ọ bịabụrụ onye isi ndị Ohanaeze ndị Igbo gbaa ụta gwaka anyị tufu igwe na anyị akwụkwa mgbe ahụ otu agakwa nke ya n'ọkwa kwuo ka ama na ọdịgofe obi anyị ndị Igbo a sị na a na-ejodo dịka chi n'aka. Daalụ. Ihe ma bụ na ndị Ohanaeze ndị Igbo ma ndị gọvanọ anyị ndị agha kwuga anyị n'otu onye anyị kwudere ebe ọ nọ na-abụ Maazị Nnamdi Kanu. Daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Anyị anaghị ihe ikwu anyị nabatara gị ọfụma. Daalụ. Afọ gị na-ebe isi akpọ na afọ gị bụ gịnị? Gaa n'iru. Ebe ka isi akpọ ịma? Gaa n'iru anyị na-anụ ihe na-ekwu ịma. Ihe Ohanaeze ga-eme bụ ebe m chọrọ iji ọnọdụ ihe ekwesịrị ime. Nke mbụ, ha ga-enwe ihe a na-akpọ town hall meeting with ndị youth na ndị market women and men, ndị niile ọnụ na-eru n'okwu ma ụmụaka ma okenye ma ọ bụ asị ndị lokal gọọmenti ha wepụta ajụjụ a ha sị lokal gọọmenti niile dị n'ala Igbo ha kwuru uche ha dee ya eweta ha nọzie ofu ebe tụlee ihe niile e kwuru maka ọ bụrụ na ha na-ekwu n'elu mana ihe anyị chọrọ na ndị ọnọdụ ala bụ ihe ọzọ ihe ha na-ekwu enwere isi ya bụ ọ dị nnukwute mkpa ka ha jikọọ ọnụ fụ ndị niile a bụrụ ụzọ kwuo onye maka oge anyị ga-ahụ mgbe anyị bụ ụmụaka ha sị ịmara ihe ị ga-eme ma imeghị ya ime ya ọzọ ọ bụrụ ajọ ihe ma ọ bụ amaghị ihe ngwa daalụ kịta na ha maọbụ na sekuriti outfit dị mkpa agbachie nkịtị kamgbe afọ ọmụ onye ọbụzi kịta ka ọrụ ekwuru ka a na-eme. Daalụ ka ndị ọzọ si ọnụ daalụ nwanne enwe ndị na-ekirikwa anyị na Facebook anyị pụta anyị na-agụpụtara unu afọ gị na-ebe isi agwọ ngwa bee okwu gị nkenke o. Ihe m chọrọ ikwu bụ na anyị nwa bụ yuutu Igbo obi adịghị anyị mma agụọna anyị na nọmba na-ewepụna anyị menu obi adịghị anyị mma. Na ụnụ ị na ihe na-ekwu dịka onye ntorobịa ịbụ n'ala Igbo kedu ihe ọ dị gị ka ga-eme ka obi wee dị ndị ntorobịa mma n'ala Igbo? Ị na-ekwu ihe a ga-eme ọbụta ka ha kwuru kwere ihe a ga-eme dolisi na a ga-eme okwu ihe ahụ a na-ekwutọpụta mgbe tụkpọpụ anyị nche ọnụ ka anyị na ndị ahụ ọnụ na-eru n'okwu ka anyị kasị ka akapị okwu ọnụ ka anyị mara ihe bụ ihe ngwa daalụ enwere ndị na-ekiri anyị na Facebook ajịbọ ka mara ndị nọ na Facebook afọ gị na-ebe isi abụọ bee ya nkenke ha na-ege ndị na-alụrụ ha ndị na-anọchite anya ha na-ege ọkwa mmadụ ka a na-achị ya chi ya na ọkwa na anụmanụ
ha ga-ekonye ihe ga-adịghị mma ọkpụkpọ n'otu ụbọchị ma ọ bụrụ 1 hour ha ga-etinye ya adịghị mma afọ ibu nke onwe onwe ha na-ebe a onye nke afụgbado okwu ka anyị wee nọnyere ihe ka ọ dị kwuru bara ka nwoke wee nọnyere ya onwere n'ime ha bụ ụmụaka ngwa daalụ nwanne daalụ ezigbo mmadụ afọ gị na-ebe isi akpọ ọ dị mma enwe ndị na-ekiri anyị na Facebook ka mara ihe a na-akagashi Stanley Prince ọ sịrị ụtụtụ ọma Igbo bụ Igbo isiokwu unu tata amagbu onwe ya jisie n'ike esi m Amaezu Odeke na Ajima na-ezite ozi m daalụ onye nabatara gị ọfụma daalụ talent mba ọ sịrị ụtụtụ ọma ndị be anyị ekene gị daalụ afọ gị na-ebe isi akpọ anyị na-anụ ihe na-ekwu afọ gị na-ebe isi akpọ afọ mba ana m akpọ from Enugu amụga n'iru anyị na-anụ ihe na-ekwu isiokwu bụ nke isi bụgodo na ana m ekene wọshọt ọ ga-adị ogologo ndụ nna m ukwu okwu ga-asọgbugo m ị na-ekwu eziokwu ihe mụnwa na-ekwu na nke sekuriti netwọk a na-emeta ọzọ na-emekwa ọzọ bụ nọmba 1 bụ na ndị ọchịchị anyị na-achọpụtago na ihe a na-eme adịghị anyị mma na ihe Nnamdi Kanu nke IPOB na-eme dị anyị mma ha wee na-achọga atụmatụ ha ga-eme iji wụnyere ya aja na garị maka ha ewepụtabugo nke izizi na-akpọ forest guard so nke a ha wepụtara forest guard ihe anyị na-ekwu nwanne anyị bụ isiokwu ihe ndị ọhaneze otetago n'ụra ihe kwuru gbasara ana Igbo ka ndị mmadụ ghara ịbịa na awana na ana Igbo na-azụsị ndị Igbo na obi alụsị ha kedu ihe ị ga-ekwu gbasara ya ọ dị ma 09097711009 ma ọ bụ 09023111009 nwekwara ike ịkpọ ya na 0705 09701791009 abịa na Facebook Stanley Prince sị na ọ dịkwa ka ihe George Obiọzọ kwuru ga-amịta ezi mkpụrụ maka na ọ bụghị tata ka anyị bidoro n'ụba ụdị akụkọ a ọkwa ha mebere ihe dị iche iche dịka ebube agụ kedu mmadụ ole so na ya bụ ebube agụ kedu ụdị akọrọngwa ha ga-eji na-eche nche nsogbu dịkwa ka anyị hie asaa n'anya esi m Amaezu Odeke Ajima ebe a ka m si bịa daalụ anyị na-anabata gị n'ụzọ pụrụ iche ka anyị were onye nke afọ gị na-ebe isi akpọ gwa ya afọ gị na-ebe isi akpọ afọ gị na-ebe isi akpọ ọ dị mma kube anyị na-anụ ihe na-ekwu kube ọ dị mma onye nke 09097711009 ị nwere ike ịkpọ na 09023111009 Steve Anderson Maxwell ọ sị ụtụtụ ọma ụmụnne m ndị Igbo si ihe ọjọọ agba ihe ọjọọ ihe jụọ akpa amachie ya ọnụ oge erugo mgbe onye ọbụla ga-agba mbọ mee ihe o kwesịrị ime n'ala Igbo daalụ Chibata gaa n'iru ihe nwa na-akọwa akpa ekene ndị nọ na studio biko ihe na-akọwa bụ na ọhaneze ndị Igbo atara wee teta ọnwụwa ihe anyị na-akọ bụ dakisi akụkọ Mike eji agha site na pụrụ anyị ndị ihe ga-akpọnwụba anyị ọnwụwa ya n'ọnwụ ọtụkwa anụwa maka ụdị ihe a bikonu daalụ ya bụ nke n'otu a ka anyị ga-esi chekwa n'Igbo ya bụ ọsịsa nke gị na ya ka o si na-ezisiri anyị ụtụtụ ọma onye nwe anyị bụ na ume isiokwu unu nke taa Emmanuel Chinenye sị okwu unu amaka abụ m Emmanuel Bruno Nweze sịrị anyị ụtụtụ ọma anyị ka na-anabata ndị mmadụ afọ gị na-ebe isi akpọ ndị afọ gị na-ebe isi akpọ mbụ maazị onye ama nkwa onye ama ụzọ ndị ụlọ ime ama mmụọ ngwa gaa n'erube ya nkeke o
local government area. No. Ihe m na-ekwu okwu anyị na-ekwu ugbu a bụ ihe gbasara anyị na ndị nna-achị ehi ihe a na-emere anyị anyị na oche ndị gọvanọ na oche ndị ọhaneze isi gbasi nkịtị anyị na-alụ ọgụ anyị adụka ọbụla anyị enweghị ndị na-anọchite anya anyị ọ dịghị mma mana ihe mma chịkọwara ha bụ na o nwere ihe Jizọs kwuru. Jizọs si na ndị kpọrọ ya chụrụ ukwuu ndị hụrụ ile anya dukwu ukwuu mana ọ dị ebe idu mmiri ya ebu ori ma ndị kpọrọ ya si ma ndị hụrụ. Kedu ihe a ga-eme ka e wee chekwa ala Igbo? Kedu ihe ndị ọhaneze ga-eme ka echekwa ala Igbo? Ihe m na-ekwugodo bụ ya mgbe ndị ọhaneze mgbachiri nkịtị na mmiri a jiri okwu na akwa mmadụ ile bụ ọla ama onwekwa onye ọla ahapụ. Mana ha ekwuo n'okwu ugbu a ha gbachi ozi nkịtị ha kwuru okwu si ndị ọbụla abịa na wana na ana ndị Igbo onye chọọ ịzụ ana ya bịa zụọ ha wana na ana ndị Igbo na ebe ndị Igbo obi ndị Igbo na obi mmụọ ndị Igbo. Ọ ya ka a na-ekwu kedu ka a ga-esi chekwa ya, kedu ka okwu a ga-esi pụta ile dị ile. Okwu a ha kwuru ugbu a o juru ehọ dịka ụtara. Okwu ahụ na mma mara ọ bụ okwu ịkwụrụ ọrụ bụ isi maka na agụwa nkwa etowere nkwa ndị na-ekwere isi adịghị ekwere isi. Ngwa daalụ ewe onye ọzọ oke ka anyị were onye nke afọ gị na-ebe isi akpọ. Biko nwa ahụ na-akpọchi azụ Dee ya nkenke o. Dịka ekwesị na ọhaneze ha etetego n'ụra nke a na-egosi na ha na-alarụkwu ihe a ha na-eme kịta bụ ka ha mee magamaga ka ha chọrọ ime bikọs ha kwuche n'ọnụla gọọmenti ga-akpọkwa ha akpọ ha enyebinye ha oge anakwa azụ ihe a niile bụ ka anụ asụ ha bụ ka ọkịka na-eme netwọk anyị. Ngwa daalụ. Abịa na Facebook onye nke a sị ndị Igbo ụfọdụ chere na ndị anụnwa na-achị ehi bụ enyi ha, ụfọdụ bụ ndị na-anara ha ego n'azụ were kpọbata ha n'ime obodo. Ya bụ na ọ bụrụ na anyị chọrọ igbochi ajọ ọnọdụ anyị ebu ụzọ mara ụmụnne anyị ndị na-akwado ndị a. Ya bụ ihe ọ na-achịkọwa bụ na onwe ndị na-esi n'azụ anara ndị a na-achụ ehi ego wee kpọbata ha n'obodo ha wee nọrọ wee na-akpa arụ dị iche iche. Onye na-ezite ozi anụnwa bụ Stanley Yiprint. Ọ sị na o si na Amaizu Odeke Ajima wee na-ezite ozi ya. Nke anụnwa bụ ọnụokwu gị daalụ onye mepụtara gị ọfụma. Afọ gị na-ebe isi akpọ. Ọ dị mma ka anyị were onye ọzọ. Ndị afọ gị na-ebe isi akpọ. Ụtụtụ ọma workshop na Odogwu Daalụ. na Chizzy. Daalụ onye nabata gị ọfụma. Ndị Ilonze Junior eji Benue State akpọ. Gaa n'ihu. Ilonze nnọọ. Gaa n'ihu nwanne gaa n'ihu. Ya ihe m na-esite ha bụ ndị ọhaneze dị m ka ha edebe n'ụlọ a mana ọ bụghị idebe n'ụlọ a bụ isi ihe e ji emebi iwu okenye na Ghana mọstudio maka na ebutere ego na Ghana mọstudio na mana ihe a ga-eme ịgba ala Igbo n'ọbụta e jekwuru ndị ọhaneze jekwuru na Nnamdi Kanu mee kpama mee ESN ya na Ebubagụ rụkọrọ ọrụ at the same time maka na ọ bụrụ na ha ewuru Ebubagụ wodozoro ndị ESN anyị ghọtara ozi daalụ maka itinye oge na-asịzi anyị kwarapụ ka anyị were ofu onye afọ gị na-ebe isi akpọ. Biko kwụsị okwu ike ka ụwa n'ọnụ gị o. Ebee ka isi akpọ? Gaa n'iru bee ya nkenke o. A na-ekele daalụ ịmata bụ na onye ọbụla na-achọ ọdịmma ndị Igbo ga-eburu ụzọ wee chọọ ntọala Igbo otutu achọpụtagoro anyị ntọala Igbo. Ọ bụrụ na ịhapụ akụkọ ojukwu dobere wee pụọ wee nweta ọzọ wee tinye gị na ndị Igbo agaghị abịalata na mma n'ụwa a. Anyị gaa ka mgbado ukwuu na-aga so anyị nwere plan na itinye ojukwu bụ mmadụ na-abụ n'ala Igbo mana ya chọọ votu na ịma na ojukwu nwere votu ka anyị sogbu onye nwere votu. Ngwa daalụ Amechi ịnọ n'ihe ndị mmadụ kwuru ya na nchịkọta okwu maka oge na-asịzi anyị kwarapụ. Na nchịkọta okwu bụ na ndị be anyị ndị niile bụ ndị na-achị ndị ndu
na oge erugo mgbe a ga-ama ndị bụ ndị onye anaghị na-azụ ihe bụ eziokwu si kwuo ya ọ ka ma anya kpọtụba ọ bụrụ ya kpọtụba n'ụdị ọgụ mana onye ọbụla na-asị ka ya bịa mimi na anụ mụnwa ka ọ dịrịkwa isi mba na ajụgo m maka na isi na isi ra ọ bụrụkwa ka isi na nke gị ka nke m mkpa isi na be gị bịa ka ịchụpụ m na be m ịchụpụ na be m kedu onye ga-eje nara be nke ya onye na-azụ ndị ya onye na-azụ ndị ya onye na-azụ anị ya ọ bụrụkwa na ajọ ọgụ ka ọ na-anọ n'ahịa anyị na-ekwu bụ na ndị kwesịrị ịzọ ndị be anyị hapụta zọọ ndị be anyị maka na ka m si wee kwuo na mbụ onye na-achị achị na-achị achị maka na o nwere ndị ọ na-achị ya ka anyị na-ekwu ndị na-achị achị ka a sị na ha butere ebube agụ ya bụ ebube agụ wetara anyị ebube wetara anyị ndụ wetara anyị nchekwa wetara anyị udo wetara anyị ọganihu wetara anyị ihe niile ga-eweghachita ihe eji mara ndị Igbo Igbo abụrụ ndị ụjọ Igbo abụrụ ndị na-arịọ ihe arịọ mana ịfụgonu ka ihe si wee dịzi ugbu a mana ọ na-adị m ka ihe ga-emecha dị mma. Daalụ. Olu ahụ unu chọrọ ugbu a bụ olu Amechi Ugwuele unu ma ya dịka what shot ọ bịa okwu wee tiwa akwa oyibo ozugbo anyị adọwa n'okwu agba onye mara asụ ya sụọ n'odo ya makwa na-asụ iwe ike sụtụgodo ya n'ọkụ ka ị mara ka o ji afụ mana ọ dị mma ka egbebere ka ugobere ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ n'ọwa ya ka anyị na-achọ ọdịmma ndị Igbo onye ọbụla kwado ihe a Ohanaeze kwuru kwado Ohanaeze onye mara ihe dị mma ya mebe nụ ya mana cheta na okwu niile ekwuru ebe a na alụ niile akpara ebe a bụ alụ ndị kpara ya na okwu ọnụ ha nakwa alụ ndị kpọrọ akpọ ọ bụghị nke anyị na Solid FM ọkwa ka o wee dị maka anyị na-achọ a sị m ya dịrị nwoke ma dịrị nwaanyị mma ọ ga-adịrịrị anyị mma biko jee okwu a ewepụtago ya situlụ ebe nna ya ka o wee dịba na mma na ọ bụ ọrụ nke anyị bụ ewepụta okwu ndị ọha karịsịa ha si ihe sipụta ihe a ga-eme unu kwubezie ihe a ga-eme kwubezie n'uche unu jee na Solid FM nọ na Facebook unu afụ na-ezite ozi unu ka anyị kpaba na nkata n'ebe a wee na-aga ma ọ bụ jee na Kpakpando TV nọ na YouTube ka anyị kparịba na wee na-aga ịchọ iwe m iwe ike jee na Facebook chọba Chizzy Ani ma ọ Kpakpando TV na Facebook ma ọ bụ na YouTube mana ga na-akparị ejekwa na Solid FM nọ na Facebook anyị niile anyị na-akparịta ebe a ọ ga-adị nwoke ma dị nwaanyị ma oluo na elekere anyị anọ kpọmkwem mbụrụ oche iwetara ụnụ Kpakpando oge ahụ anyị ji omenala Igbo anyị isi ọkpụrụkpụ okwu ka anyị ji bịa n'ụbọchị nketa ọ ga-agbara gị uru bara onye ọbụla maka na ọ bụ ihe metụtara onye ọbụla dị ndụ ka na gboo ka ndị Igbo ji mara ka esi eme ụdị ihe dị otu a mere na ha jiri ogologo gbuo ahụ isi ike na gboo ọ ya ka anyị ga-adọwa okwu ya kọwaa ya ọfụma maka na anyị were onye kara aka onye mmụọ aka ji ọfọ onye ọdịnala ma ihe kwe na-akụ ga-abịa wee kọwachaa isiokwu nke anyị ji ga-akọwa n'oge ọkwa elekere anyị anọ abụ m Chizzy Ani ya dịrị nwoke ma dịrị nwaanyị maka ọ dị nke onye chiri ya zelu